Anọ m ya. Excuse me. Mama sịkwa ọnụ alụsị. Ọ ihe kwuru bụ ihe a na-eme. Eke Amaokwe nne na ọmụ nwa bụ mmadụ abụchi eze a na Amaokwe ezi na-asa abịa m na ekpele anụ mgbe olu na asị na ekpele anụ bụ weri garị na ya. Abịalụ m ọmụ na nwunye m nwaanyị bụ Nkiru ka ene achara na ezinụlọ m na Chigozie ene na nwoke eshu na nnekwu eshu na nwoke ebunu nnekwu ewu anyị ji bịa. Chigozie shi ihe ya emekwe na gị bụ Eke Amaokwe na ya ma mmeri ihe isi ya ma erie ya, kamakwa ya eje mbụ mana gị ekwerekwa ya jee mbụ maka ya mana ịkarịrị ya. Ibu ọnụ o zuru ka eme na nwoke eshu na nnekwu eshu. Eke Amaokwe nna ya n'isi ya bụ ihe ọma agam n'ihu ọ bịara egbu egbukwa owo ya, ihe ọ bụla o tinyekwara aka bụ ihe ọma ya ga-akwari ya. Eh? O bukwa aka nri ogbute ihe ọma, o bukwa aka ekpe ogbute ihe ọma, gbuo ihu na azụ ihe ọma na-emeri ya. Eh? Chi biko, ịbụ onye ihe njiri aka bụ ọjị ugo ji ndị ọbụbụ ugo na ọgbọ ọrụ eze ji ndị ha agadi ohu bụ ego oyibo. Ọmụ nwa bụ nyere ọgbọ ezumezu Amaokwe ezi na asaa achị mụ na wepụrụ anyị ndị ọchịchị nchigbu bụ Amaokwe. Ihe a na-akpọ ndị igwe bụ traditional ruler, ndị igwu ndị eze ọdịnala. Igwe na ịchọkwa ichi anyị ka ọdịnala si wee debe Amaokwe unu bụ ajan bọdụ ịma ihe nje ka eme anyị achị unu gbuo mmadụ, mana ihe anyị na-achị unu bụ unu gazie onwe uche.